ụmụafọ Igbo na-eme ejije site n'otu Ahịa Igbo wee bidozie ime ejije n'asụsụ Igbo. Kpakpando gakwara hụ ka ha si eme ya. Anyị nwa awụ ndị ịnụnanya Igbo Filmmakers Association. Ndị Igbo, ndị omenala Igbo na-anụ ọkụ n'obi. Ụmụ a n'ime ihe onyonyo a, mụ a dị location manager. Film a anyị bịara mba ọzọ ịbịa hụ na anyị shuturu ya ka ọ pụta ihe owu na abụrụgo m ihe Abuja obodo anyị. I'm from Amakohia, Owerri West of Imo State. Even gọvanọ anyị agbaghị ka ọ bụ na ọ kwadoro maka ihe anyị na-akwado ime. Mana anyị bụ na duto ọ na-anụ anyị n'okwu n'obi, anyị sị na anyị ga-agba mbọ hụ na ọ pụtara ihu. Ọ ya mere anyị ji ebi obodo ọzọ ịhụ na anyị mepụrụ ya. Ụmụ Igbo nọ na film industry nọ na Nollywood wee jikọọ aka n'ọnụ 5 steeti Igbo nwere wee kwado na anyị ga-ahụ na anyị mepụrụ n'asụsụ Igbo na onyonyo a maka ụmụazị anyị apụgo onwe nke na-asụzi Igbo. Ọkwa ndị Igbo mekwa onweghị oge a kpatara ihe a, oge e mere living in bondage, mee love without language, fatal desire, ma every passion, taboo, circle of doom, ihe niile wụcha Igbo language ka a jiri mee ha. Onye haziri ya na-ewu onye Urobo ewuzo Igbo ejiro anyị kwụsie ọbịa n'azụ ọjọọ asị ka ihe anyị kwuru anyị akọwara ya, mana ọ chọrọ ịghọta aka mana na akwa na onye ọkanga iji ihe nhazi n'aka ihe arịa ahụ nke ọ dị ukwuu. Ha gbanye n'ime ndị na-ere ahịa dịka Infinity Merchant na ndị ọzọ ndị a na-anụ ahụ ha anụ gwaghị sị ọ ga-aka mmiri na-eme ihe n'asụsụ oyibo, so ọ ga-adịrị ihe mma maka iji nweta nnukwu ahịa. Ndị Igbo anyị mara ya eche na ihe enweghị ga-enyere ha aka nweta ya wụ ego na nnukwu, mana achọwa nnukwu ego asụsụ na omenala anyị ama, mana Chineke ekwekwenna anyị alọrọlahụle gbala ha azụ zọta kpado ụkwa si ha anyị bidoro a ga-eshikwa anyị n'aka mechapụ anyị n'aka. Ụmụ anyị na ụmụ anyị ga-ebido nwara na ọ nwere ihe na-atọ obi ụtọ ịdị na-anụ asụsụ Igbo, na-asụ asụsụ Igbo, na-akwalite omenala Igbo ka anyị nwee ike ịdọpụta Igbo na-adapụ adapụ napụtakwa ya n'aka ndị na-achị mebie ka asụsụ Igbo nakwa aga n'ihu. Ọ dị egwu na ndị Igbo bidoro ihe fim a na-akọ akụkọ ya kịta, mana otu ọ si dịzi na Igbo amazi ihe a na-akọ na the film. Enweghị Igbo film, enwere Yoruba film, enwe Hausa film. So few of us na ihe ndị Igbo na-ajụzi onwe ya ajụjụ na what is the problem? Elota she mezie bidoro this journey and then and nozenazu. So we started come around and support ourselves. Can we be there at least? Let's get it started. Can I make Igbo film na ntakịrị ntakịrị because we gbatakwuru n'ụbọchị tata ihe njenje nke a na-asụ n'asụsụ na omenala Igbo ka anyị ji maka ya wee nọrọ obodo anyị nọ na ya. Anyị na-ewepụta atụmatụ dị iche iche n'ife ga-eme ka Igbo wee dị mma maka na asụsụ anyị abụrụgo nwa eze adịfu na mba. Ebe ọ bụ na anyị anọ na aga na-asụ asụsụ Igbo were ya na-emepụta ihe, were ya na-eme edemede dị iche iche. Ya ihe na-asị bụ na Igbo ezue tata bụ nnukwu ụbọchị bụrụ na anyị nọrọgo n'ọnọdụ kwesịrị na anyị ga-anọ wee na-asị Igbo bụ Igbo wụcha anụ ntị unu ka unu wee chelu ọnọdụ dị mma ihe gbasara ana Igbo na ife njenje anyị na-emekọba. Na-ahụnanụ na ọ dịzị ka ụmụafọ Igbo eteta n'ụla ugbu a n'ime ejije n'asụsụ Igbo.